Ụlọ ndị be Okonkwo n'ụmụ Ugbo dị na Enugu nke kansụl obodo Njikọ Ọka nakwazi ọtụtụ ndị enyi na ndị ikwu na ibe merubere ndụ nke nnukwu nna ha lagoro mmụọ Pa Alexander Ilodoba Okonkwo bụ onye dị afọ 105 wee laa mmụọ. Queen Anịgbọgụ bụ onye aka nkọrọ na Pa Okonkwo lagoro mmụọ bụ onye biri ogologo ndụ dịka ọ nọ ndụ wee hụ ụmụ ya ụmụ ya ụmụ nakwazi ọtụtụ ikwu na ibe ndị ọzọ tupu ọ hapụ ụwa. Kiri ka aka nha n'uju. St. Teresa nke dị n'Enugu Ukwu ebe emere emume akwamozu ahụ iji wee kwanyere Pa Okonkwo lagoro mmụọ ibu ikpeazụ nke ọ bụkwa nnukwu ụkọchukwu Katọlik bụ Paulinus Eze Okafọ bụ onye nọ n'isi emume ahụ. Nwa nwoke ya nke izizi bụ Sir Alex Okonkwo na nwa nwaanyị ya nke izizi bụ Oriakụ Ann Okonkwo kwuru na nna ha nwụrụ anwụ bụ onye nwere ọtụtụ ezigbo omume o mere mgbe ọ dị ndụ, onye na-anabatakwa ndị mmadụ nke ọma, nke mere na ọtụtụ ndị mmadụ na-abịakwute ya ịchọ ụsa nye mkpa ha dị iche iche, wee na-ekwu na ha ga-agakwa n'iru iso nzọụkwụ ya. Onye ahụ lagoro mmụọ bụ Pa Alexander Ilodoba Okonkwo bụkwa onye kaktizi izizi nke ụlọụka St. Teresa n'Enugu Ukwu, nke tinyegoro ọtụtụ ego ịhụ na ụlọụka ahụ toro eto, onye gakwara n'iru iguzobe ụlọọgwụ a na-akpọ Trinity Medical Clinic ebe a na-enyere ndị ọrịa dị iche iche aka. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.